gwegaiga kumbam ha abo mkputum ha ekpokiga n'ime ihe nwoke na nwanyị gwegaiga ha ejigige bingam ha abo kpurukutumkpu ona nwekwerechi ọnwa nọ na nwanyị mba nnọ awụchashiala dum eyi gị ji aka na makasị ọnwa asọkwala mmadụ mere ṅụ onwe nnọọ ihe ụfọdụ ụmụnne ga-eme otu n'onu ihe ka ihu ya ote ya na-ewu m ụnọ sọtụ nwanne anyị nwoke hụrụ nwata nwaanyị na Naịjirịa nwa agba oke na nwata na ọ mara mma ngafe ya na ya bụ ọrụ na mma nwata nwaanyị so na ke nwoke na ọrụ ya mma ke nwoke so ke nwaanyị na ọrụ ya mma a na-eme ka a na-eme ke nwoke asị ke nwaanyị na ya na-enwe plan ịgawa ala bekee nwata nwa agbọghọ agwawe ya ọnụ si ya nna ya aza na nwanga ya na ya abụọ gbarala meme na ọ ga-aghọta na ya anaghị akpụbem without ogirishi ịkwụrụ ya n'ime mkpu n'ala na ya enweghị ike ịnọ 24 hours without akpa nsọkiriwe without adịnọdọkịrịdọ na ọ ghọtachi eshiri ka ya na nwunye kere onwe na kemgbe ya na ya abụọ ji mara enwe n'elu de gafere nọ ya na-akọ ihe ọkụkọ na ya na-ala ike tatatatata janjatanja ha na-akọ janjatanja akọ jaja ụwa nwakọrọ mụ na nga abụọ ote m gaje na ala bekee mgbe ị na ahapụ na m nke nwaanyị si nna ya sị gị na-eme akwụkwọ mụ na nga abụọ kporokwa m gawa ebe ahụ gị sịkwa na ịgacha anwakwala anwa gị ikpe m otu echisi m ele ebe ị nọ gị kpekwa m vidio kọl ọ bụrụ na nwoke na m n'elu akakpa m agbaga gị elekere enweghị ihe gbasara m na-ezo ezo ọwụ m kere onwe m ama m otu ụmụ nwaanyị ndị ọzọ chi ha shiri kee ha mana okechi m shiri kee m wụtatata janjatanja akpụṅụbem ogirishi gbogbo ga-agbugbu mkpumkputumkpu na mkpu n'ala ya na ọ bụ ọkụ na-agba agba na ọ na-eji akwụkwọ ya na ya abụọ ga ebe a ga-egbu onwe ha na-echichi nwere n'ụkụtụ ha tete ha mara na ha etetene chi ejikwere n'abalị ha atago onwe ha nwụọ n'elu onwe ha ha mara na ọ wetechi ha shirikwe mana ihe ya na-agwa ya ugbo na ọ gbaghakwala na ya fọs gakwa ihe ma ya akwụkwọ enyi ya abụọ na nkwa ya na ya ga-ekwe ewu na ha ga ebe ahụ na ọ ya na ya abụọ gwengam na ya ga ahapụ ya na o mechicha akwụkwọ ha ga ebe na ha lụọ na Naịjirịa mba ga n'ụgbọelu nweta onwe ha n'ala bekee ha ga ebe a ga-egbu onwe ha n'elu bed nwata nwoke abịazi ntụrụ bugharịara ga ya asụsụ ntụrụ ke nwa agbọbịa na enweghị ha ala bekee ya na-aga ga-akwụ ụgwọ isi lụọ ya ote nwoke na-eshi alụ nwunye kpọọ ya ime ihe ọ na-agwa nwunye nọ ntụrụ ka ọ werela nwunye ewu na adị ama ma ya ka na-agbagharị iweta visa isi onwe ya ọkwahụ visa ya na nwunye ya eme nwata nwaanyị dị otu a nwunye ya bịazie ntụrụ nwaanyị afọ ime ka dị only 2 months ya si nwunye na visa ya na ọ pụtara na ya trọst ya n'otu ugbo wee married woman ọ gaghị eme kasa marriage ya na ya bụ na ọ ga-eme ige ya ihere na ya ga ebe ahụ n'ụkwata ya bịa kpere nwunye ya dakapụ n'ọchị were oso were ije gamiti ada nne di ya si emekwa ihe nwanne ya nwoke na-ekwu na ya achọghị ịma ma mistake ka o mere na enwe ihe nọ n'etiti ya na ya abụọ ya ezoro na ya gwawere ya okwu ọnụ na ihe ọ na-akọ to avoid mmadụ ịpụta na ya enweghị shame. Nobody can shame the shameless, not when she's honest enough. Na ya ekwuchakwala na ya gwakwa nwanne nwoke o divorce ya ka agbasa marriage ya before by Ghana plan. Ada nne di ya sị ele ihe o ji ekwu taa na ọ ma na nwanne nwoke hụrụ ya n'anya this and that. Na alụ na na ọ chọrọ disgrace marriage ya na-enwe ọwọ ga-enweli ndidi highest 1 year. Nwata nwaanyị etie sị gịnị nwangere ka ihe nwanne nwoke gwara na 1 year na ọrịa ka 100 years. In fact na ike ọ kara ya ele ihe ya na-agbara shaka ọ gasị ya ghọrịrị ya ụmụnne m nwanne anyị nwoke ejikecha ọchagbo nwa ka ore akpa biplane gawa ala bekee. Only 1 week kpọị ya kpọọ nwunye video call nwunye sị na ya nọ na ke nwoke na ya gwara na ya agaghị anọ ya jụọ nwunye si ibu nwa nọ m n'afọ gawa na nwoke ọzọ ya si yes so ụmụnne m ọ na ha agbala ka ewa ara kpọọ ụmụnne ha kpọwa ke nwaanyị jụọ ya nne si dị kpụrụ ugbu a si na ebe ke onye gị na ya nọ
ya mere phone si ya na anti akwa ya gwara ya na ya gwara nwanne ha nwoke divorce ya na awụghị onye na-anọ without nwoke oshina zọrọ ya na enwe ala bekee ọgaka ya feel ya na-eto ya lụrụ ya na di ga-ebiri ọmaga plan b ha ya na ihe ji hụ gwa netin si biko na ya dị everly ready ka egbukasha marriage gbuwashi everything ọkpọ nwanne otu nwanne nwoke nyere ya aka tili ya elu ụmụnne m a na-akụ nnọọ ihe ke ama mma mgbe iwe ama mma m chiwọchị ama m otu m feeling about this whole story oke wakwala kocha m si ya nwanne m nwoke ya sị nwanne m nwoke ya aza m si ya ndo o aga m ejite ihe na ikore nga n'ugbo wee doo ụmụnne anyị ọ dị ya sị nwa mba na m go ahead na ya mere very big mistake ya dịghị proud of it na mgbe niile this lady na-akọ na ya feeliri na marriage ga-keep ya at a place na-ele sị sana ịsị nwaanyị mepere ọnụ gwa ihe gwa otechi ya na-eke eshi ka eye gị nwa nwe gị ishi chere m ajụ ewele iwe gịnị ya abụọ kọ n'ọka na marriage yes na-eme na every arrangement ịga wela ya mana ụfọdụ si chere ka ọ mụọ na ya achọzighị ụmụ ya ma nwa ahụ bụ n'afọ na ihe na-enweghị iwe na ọ bụ nwa ya n'afọ na ọ bụ seed ya n'afọ ụmụ nwoke na-arị not even one person different men na-arị ya elu na ya enweghị ike ịkpọ this lady n'ime abalị and ọkwọ na-enye ya proof ime na-enye ya proof that na yes lekwe na ya emege ihe dị otu a na ọ bụrụ na ọnwụ nwa ahụ nọ ya n'afọ na nwaanyị mba nọ mza na ọ bụrụ na ọnwụ nwa anụ ya n'afọ na ya na-eme ụmụ okorobịa rinji ha tọrọ ya ụtọ grish emekesho gwa ha na ọwa ego ka ọ ga-eri na ha mekesho na ha gbanyụrụ ọkụ anụ ya n'ukwu gbanyụọ anyị na-ewe a ga-ebuga ya ụlọ ọgwụ nso mgbe ị mere ime otu ụgbọelu onye ka ọ dịrị ihe ọbụla mmadụ ji aka emete ọ na-eso ya n'ile anya n'obi m this lady aghọrị ha onye ọbụla nwere otechie shiri ka ihe ọ dị honest ọ dị open to you ọgụ nwa onye ghọrịrị ya ị gara ịghọrị ya megwuo onwe nna eso nwata nwaanyị meghere ọnụ na o jeri edo gwaṅụ ma ya enweghị ike ịnọ otu ụbọchị aga without ogirishi akwụrụ ya na mkpu n'ala without tatata ma ya enweghị ike ịnọ a day without it iju ha ọnwaṅụ so nwaanyị ikele na-ekwu ote ịdakwa n'ọrịa otu echi onye bi ha ṅụ n'ụlọ ọgwụ chọrọ ihe ọnụ ahụ ya na ga ya gawa iju ha onwe ṅụsụ otu nwoke na-emekwa na ya enwe ihe mberede nwe accident asọ oke ngwa chekwa ka di ya ọ na-aga treatment iju ha onwe ṅụsụ ịgbapụkwa n'ụsọ ka ị gaa n'ime travel gị anaṅụ abalị abụọ atọ onwe mgbe ị na-elele nwata nwaanyị nọ ma gadin na ịkwụgwọ ụgwọ n'ụlọ ma draiva ha rigoro jolerito ịjụ ha ese ọ gbawere ọnụ na o otechie shiri ka ya na ọwụ ya kere onwe gị lechakwa n'anya ihe ahụ o kwuru nwe ihe mege throughout the time gị na ya abụọ mege ihe ọ tatatatatata gwengam kpikiri ịkpọhụbe ma ọkpọhụbe gị hụ na ihe o kwuru exactly otu o shidịrị ya gị nwee mind ga-akwụ ụgwọ isi ya imekwana ha akwụkwọ gị na ya abụọ gawa ọtọ ọsọ ụnụ ga-egbu onwe ọ na ebe a imeghi gị ga-emere akwụkwọ naanị ka bịa ntụ ụtọ ya ime n'obi ṅụ marriage na nwa ga-ekwe nchili faya ahụ na nwata nwaanyị a n'ukwu ebere emegbuorele m nwa ka o bu n'afọ ihe akwa isi nwa ṅụ ka emetọga seed ṅụ innocent child isore ma ṅụ ma nwunye ṅụ ụnụ ajọ sị mekasacha onwe ọnụ gị take wrong decision ya nwa mere ka emege ihe chọrọ ihe chọrọ buru nwa ọhụrụ n'afọ na-aga ebi jige achapegoro ụmụ okorobịa ọzọ ụkwụ nwa ọhụrụ nọ n'afọ ụmụ nwoke ọzọ ewere ogirishi a na-adụje erishi a na-akpekọrije ya obi a na-adụje mgbe ụfọdụ ya agbali elu mgbe a na-adụ ya adịreshi enye nsogbu nwa ọhụrụ innocent child ewere ihe rụrụ arụ na-edistọb ya n'afọ ekwedo ka olu ụwa ma ọfọzikwa oke nne ya mụọ na-ebidecha ụmụ nwoke buru nwa ọhụrụ n'afọ ebere emegbuorele m nwa ka ya nọ na ajụjụ m ọzọ ewe wụrụ nwa agbọghọbịa kwupụtara na ọ wote ka chie na ka eshiri ka eye gbọta ọfụ ụfọdụ ụmụnne anyị dịka n'ala bekee nwunye ha otekwa ka Chineke shiri ke ha mana ha adịghị open ịbịa gwawa di ha ihe dị otu a na ha agaghị anọ ha adịghị used to ịnọ 1 month 2 months 3 months without sokiriwo na-aga n'ala bekee gị be ntụ dewejo elu n'ala nwanta everywhere
otu ishi ha akpọ na fonu sa ahụ kwara nwunye ngebe rote otu ishi akpọ na fonu sa ahụ kwara nwunye ngebe rote akọcha ihe niile na marriage akọ ishi n'ala pụa ụmụaka mụrụ na marriage disorganize ha distract ha from pursuing their dreams. Kpachapụ anya gị before gị lụọ nwaanyị mmanya na plan na ị gaje ịchọ greener pasture. Mara libido ya before gị lụọ nwaanyị gbotowe na ị na-aga ala bekee. Ihe a ga-ekwere di na nwaanyị bi n'ụlọ gị na nwunye gị ebiele years. Ịhụ na libido ya, ịhụ na how long ọ nwere ike ịnọ, gị mara ma ọ onye sokiriwo, gị mara ma ọ na onye mgbe niile ọkụ na nkịtị n'ukwu ya, gị lee ya ma ọ somebody ga-anọrụ before gị si nwunye m ka ị ga andụ dịka nwaanyị a na-aṅụ ọṅụ n'ihi na ya ha wụchahụ o jighị emere pilo. Gị na nwaanyị ebiri nwaanyị na-abụ nkarakara mgbe niile abụgaghị n'akwa mgbe niile eshegana mgbe niile abụghị abụ ị nwere ike ịbanye na bedroom ugbo lekwe n'elu bed ọ gbasala jaa na-efe aka gị bịa nwaanyị ma na ọ bụ ọkụ n'ukwu gị pụta one day si na visa na ọ pụtara gawa ala bekee werezie nọmbas ndị nebọṅụ ikpo gị so nwunye m ọnụ nga nwunye m ọnụ ebe a nwunye m ọnụ ebe a nwunye m ọbụlụla ọ pụọla olula ọ gaala olula gị kpọcha ya ahụ onwe nke ị na-distract. Once you nwetara impression na nwa nwere ka o si dị problem esetela in ebe ahụ ị nọ sef ị ga-adị ha comfortable. Ọ dịla nụ mma ya na akpọ marriage a na plan ya well. Ọ kara mma na ibido na ibidere mekasa elu na ala oyi gị chọkwa na plan future chọrọ plan dream gị nwe dream gị build gị chọrọ plan well. Emene ya nga ọ ga-enye gị nsogbu ọ ga-atawashi n'aka n'ụkwụ. Onye ahụ ikpọga nwunye gị ọwa otu nne ji gịnị ya bụ ọwa otu nna ji gịnị ya bụ ihe jikọtara gịnị ya bụ marriage. Ụmụaka ewetakwa unu very close. Gị nwee dream ịhapụ country asịla any woman na ị ga-alụ ya gị gakwa n'ala bekee kparacha ego nwanne m nwoke gị lụọ nwaanyị gị mara na ịlụrụ ịhapụla ala bekee gị sịkwanụ mba na ị ka ga nọ ebe ahụ Chukwu na ga-edu ị ga-akpata enough money. Elele ihe ndị mmadụ na-ekwu na ịkpata nwunye gị ebe ugbu a na ya anya agbawa ya. Ụfọdụ marriage anaghị survive long distance. That is one thing you must understand. Ị ga-alụ somebody na-akụbem nwere high libido, somebody ọkụ n'ukwu mgbe niile ọ dị active gị denwe nga na ị gara ala bekee. Ụmụnne m ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ before gị lụọ nwaanyị leruo anya mara ma ihe na-aga ịlụ ụkwa nwaanyị ga-settle nwe for distant marriage ma ọ ga-anọ nwekwe without di. Nwaanyị ọbụla nwere otechi eshiri ka ya otu akwa ka ọ dị na nwoke. Nwere ụmụ nwoke na-akụbem nwee ụmụ nwoke oke sokiriwe na-awụcha dị aten nye ha na-echewe ego ha mee nke ike kwere ha. Onye ọbụla nwere otechi eshiri ka ya ọwụ ha ọrịa before gị mee mmadụ nwunye gị ọ dị gị mara ma dream gị o fit kwere into it. Ị nwere dream of traveling abroad to go and base there gị na-ablọtazi once in a year or once in 2 years or once in 6 months. Mara ma onye gị na ya bịa onye ahụ ị na-edenwe na Nigeria ma ọ ga-anọ nwekwe like that ebe ị denwere ya. Ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.